Igbo chọrọ isu Igbo ekene m unu, eji m n'aka unu na sị mma. Ana m anabata unu na agba nke abụọ in our series of learning. Ọ bụrụ na tata bụ izizi ị na-abịa, biko na-enye anya n'ebe a ndị oyibo na-akpọ description box. Ị ga-afụ nke anyị megoro n'izu gara aga ka ị wee nwee ike wee sonye anyị. If today is your first time here, look on the description box and you will see our first video. I will always try to link them up. Tupu anyị ebido n'ihe anyị ga-eme tata, n'izu gara aga anyị mụrụ maka mkpụrụ edemede Igbo, and anyị kwuru na Igbo alphabet dị 36 in number. N'ime 36 anyị bụ 36. Divide ya ụzọ atọ: the vowels, the consonants, and the diagrams. Tata anyị chọrọ ịma ndị nke bụ ndị n'ime Igbo alphabet anụwa. Vowels nya bụ ụda ume dị asatọ. Ka esi akpọ ha dị n'iche iche, maka na o nwere ndị nke nwere kpọm n'okpuru ya, ndị nke a nwere kpọm n'okpuru ya. Ịchị ịkpọ ya, ị ga-eme ka ikunitetunu ume wee na-akpọ ya. Those vowels are a, e, i, o, ọ, u, u. Ndị a bụ ụda ume dị na mkpụrụ edemede Igbo. The consonants dị 19. Ndị a bụ b, d, f, g, h, j, k, l, m, n, ñ, p, r, c, t, v, w, y, z. Abịa na nke atọ ya bụ the diagrams. Ọ dị 9, ya bụ ụda mkpị. Ka esi akpọ ya, ị gaghị adọba ya adọba maka na ọ dị abụọ. Ị ga na-akpọbiri ya mkpọbiri: chi, gbe, gha, gwi, kpị, kwe, nwe, nye, shi maọbụ shi. Nke ọbụla otu a ka esi akpọ ya. Ị na-edekwa Igbo, otu a ka ị ga-esi na-ede ya, maọbụ ị na-afụ ya ebe edere ya, eji ya wee dee ihe dịka chi. Ị ga-abịa chi maka na ọ dị abụọ, ọ chi. Ị ga na-akpọbiri ya akpọbiri. Ọ bụrụ na ị mụtacha mkpụrụ edemede Igbo ọbụla ị kpọrọ, otu ọbụla isi wee kpọọ ya, otu a ka ị ga-esi wee dee ya. Igbo na-asụ n'onu n'onu bụ eziokwu, mana nke ọbụla ịsụrụ, nke ịsụrụ ka ị ga-ede. There are different Igbos have more than 20 dialects. The most important part is that we understand ourselves. And anyị nwekwara Central Igbo, nke onye ọbụla na-aghọta. Isigodo Nsụka, si ime Abakaliki, ka isi Anam, ebe ọbụla isi, ị ya aghọta Central Igbo. And the Central Igbo a ka anyị ejisi ike na-asụ ebe a ka o wee nye aka. Adịchakwa m good na Central Igbo. Ana m asụtụkwa ụmụ Anambra anyị. So mma na-etinyetụkwa ya ụmụ Anambra, na-etinyekwa Central Igbo ka i wee ghọta. For example, ala is Central Igbo for land. Ebe ọbụla ị kpọrọ ala, onye ọbụla ma ya. Mana o nwere ndị na-akpọ mụnwa, ihe na-akpọ bụ ana. O nwere ndị na-akpọ anị. Otu ọbụla isi wee kpọọ ya, otu a ka ị ga-esi wee dee ya ede. Ọ ya ka m ji asị na Igbo dị mfe. Ọ bụrụ na ị bụ onye na-akpọ ala, you cannot say ala then you spell ana or anị. Ọ bụrụ na ị na-akpọ ala, then it should be ala. Ọ bụrụ na ana, ọ bụrụ anị ana. Ọ bụrụ na anị, ị malụ na anị. Nke ọbụla ị kpọrọ, nke a ka ị ya ede. Mostly Central Igbo is derived from Abia and some parts of Anambra. Then ihe ndị ọzọzi dị ya n'ime bụ ihe ndị agwakọta a na-akpọ ya izugbe. Igbo izugbe.
ya bụ Igbo ejikọtara aka ọnụ wee kwere wee na-asụ. Another example bụ ezi na ụlọ. Nke a bụ Central Igbo for family. Mana ụdị mmadụ m ana m akpọ ezinụlọ. Ọ bụrụ na ezinụlọ, ịma na ị ga-spell ya as ụlọ. Ọ bụrụ na ụnọ, ịmalị na ụnọ. Otu a ka ị ga-esi wee na-aspell ya. Ihe ọzọ anyị chọrọ ikwu ebe a tupu anyị emechie bụ na one word in Igbo language can mean different things. The spelling will be the same, only the pronunciation is different. For example, anyị nwere akwa. Ya bụ akwa. Akwa meanili ispell onye o meanili ihe bara ụba. Meanili akwa, ibe akwa, crying. Meanili akwa. You see the difference in the pronunciation. The same meanili akwa, nya bụ egg. The same meanili akwa, nya bụ bed. O nwere ndị na-abụ ha chọọ ide ya ha bịa tinyewe ya ụmụ highlight ndị anụwa etinye adogo ihe n'elu. You don't need that. Ị na-akpọ ya akpọ, onye ị na-agwa ọmara ihe ị na-agwa ya. Chinye m akwa. Ọ na-ebe akwa. Jee dine na akwa. Onye ị na-agwa wee ghọta ihe ị na-agwa ya. Mana ichi ide ya ede, you don't need those highlighting ka onye ọ wee ghọta. Maka onye ọgụọ your full sentence, ọ mara ebe ị na-atụje aka, malụ ma ọ bụ akwa ka ọ bụ akwa ka ọ bụ akwa ka ọ bụ akwa. Onye wee nwee ike wee ghọta nke ị na-ekwu. Anyị ga na-egbu ya na nkenke. O nwere onye si na ọ chọrọ ka ihe onyonyo anụwa na-eto ogologo, mana anyị kwuru na ọ gaghị na-agafe 5 to 6 minutes. So ọ bụrụ na ị chọrọ ka ọ na-agafe ka ọ na-eri ihe dịka 10 minutes, considering the fact na once in a week, mee ka ị mara na the comment section. Ka anyị akwụsị n'izu ka ọ ya dịkwa n'izu na-abịa abịa. Ngwakwanụ ka emesịa, mana tupu ampụwa ka nchitekwala unu na-ebenye anya n'ihe ndị anyị mụrụ tata, maka ọgwa ebe a ka anyị esi wee bido n'izu na-abịa abịa. Ngwakwanụ. Ebe ọ na-akpọtụ na Igbo Amaka TV, pinyere anyị aka ka isonyere anyị n'ihe na-eme na mpaghara Igbo. Ọ bụ ejije, egwu, nri, ekike, asụsụ, akụkọ ifo, omenala ma ọ bụkwa okwu miri emi. Igbo Amaka TV, Igbo ga-adị.